Don't remove any landmass your forefather established. Proverbs chapter 22 verses 28. Igbo mụrụ nze m ọzọ, ekene m unu. Ọtụtụ ndị mmadụ na-ajụ m ọtụtụ ajụjụ dị iche iche na-asị maazị, are you a Christian or a pagan? Kedu ihe iji were adị ekwukarị ihe gbasatara tradition, most especially ihe ndị ichie? Nwanne mkpụrụ oche nwanne Dorokwu bịara m nso. Ọ bụrụ na a mụrụ gị na ngwuru ezinụlọ, itonite dị ka nwata, besides or maybe you are a born again, you are a Christian, ị na-afụtụ ọtụtụ ihe dị iche iche ka at a first things ihe ekwesịghị na ngwuru ezinụlọ gị. Iji wee kọwaa okwu ọfụma, ị na-afụ obi ndị ichie, obi, ị na-afụ ọfọ na ngwuru ahụ, ị na-afụ ọtụtụ okpesi dị iche iche, ị na-afụ ihe dị ka akwari ọmụmụ. You see, no ihe bụ the cause of your problem. Nwanne m, be careful, be mindful. Ihe ha ị na-aga demolish on your family, they are not the cause of your problem. Tupu establish a family maka burugbuo, all with the oath and the covenant eme wee establish such family. Iji wee gbatịrị gị okwu ọfụma, o nwere ezinụlọ a ga-ekwubi okwu ike tupu ehiwe na ụmụ anyị na-abịanụ ayaghị eti aka n'ihe ọjọọ, ama ngwa ọgwụ ọjọọ bubata na ngwuru a. Ị mara o nwere ezinụlọ ọ ga-abụ ị na-eme ihe ọjọọ ọ na-aha ha n'isi. Ị ghọtara ihe mmiri na nke ịbụa ihe gbasara akwari ọmụmụ. O nwere ezinụlọ ga-abụ ifeta ọ bụrụ na nwa na-aga n'ezinụlọ ohu, wee establish akwari ọmụmụ. Without that, enwere ike ịmụta gị nwa. Onye kpatara ije mebie ihe ahụ, o nyere nsogbu, ikekwazi ịmụ nwa n'ezinụlọ maọbụ na ụmụ nwaanyị n'ụdị ịmụ nwa esiere ha ike na be di ha. N'aka nke ọzọ, tupu m emechie, nwanne m, tupu ị na-eje ka ị mebie ihe ndị nna nna gị ha nwadobere, bụ ụzọ jụọ ese, most especially ndị na-agba ọfọ jikọtara ngwuru ụmụnne niile ọkụ. Nwanne m, jee jụọ ihe mere ya eme ka efu ihe ha na-agabiga, maọbụ ndị na-eje agba arụsị obodo hiwere ọkụ in the name of na ha nwa bụ a newborn again as a Christian. Jụọ ihe niile mere ihe niile mere ya bụ ihe ka isi na anya dị ha. Agwana gị, tupu ị na-emebi ihe ọbụla, seek the concept and advice of the elderly peoples. Ọ gwụsịa ka ọha n'onu, asị anyị zie ya ozizi ọgaranya, anyị ga-ezi, mana isi mgbe a jupụta aga m ajụ, maka na atụ anyị nkịrịnka nkata onye tara arụ amarugo. Aka bụ nwanne unu nwoke bụ Maazị UC. Ọ nụrụ kwado ibe ya. Ndewo.